Ụmụ traditional nwoke dada nwa udide nke a bịara m na mmiri ezumezu ndị mmiri ka mara ahụ na ahụ kpọọ na afọ ino. Ya o nwere nwata nwaanyị a na-akpọ Ogechi Okeke Njaka, nwa a na-akpọ Ogechi Okeke Njaka ka m ji maka ya were bịa ezumezu ndị mmiri ya na were godo ihe m jiri bịa unu riche ya kwubezie ya. Ogechi Okeke Njaka sị na Ogechi Okeke Njaka ka Ogechi Okeke no Njaka adịghị na ya. Ogechi Okeke, Ogechi Okeke, ikpe Ogechi Okeke Njaka ka m ji were bịa. Ogechi Okeke, Ogechi Okeke ka m ji maka ya were bịa na mmiri wee na-akpọ mmiri. Ụmụ traditional nwoke dada nwa udude nke mmụọ nwere mmiri na-asa. O nwere mgbe ihe ga-awụ megide a na-ajụ ndị mmadụ, ndị okenye ọ nọkwa n'ụlọ. Ogechi Okeke Njaka, ebe ọ sị na ndị Igbo enweghị ike ịṅụọ mmiri tọwa iko. Ogechi Okeke Njaka ṅụọ mmiri nsogbu. Ogechi Okeke Njaka emetego mụ ka ọ kpọrọ onye ala. Ogechi Okeke Njaka nechara mụ nwa traditional nwoke dada nwa udude nke kpọọ m onye ala. Onye kwuo okwu Ogechi Okeke Njaka blọkụọ ya. Onye bịa ka ọ gwa Ogechi Okeke Njaka ihe, Ogechi Okeke Njaka blọkụọ ya. Ewetago m ikpe Ogechi Okeke Njaka na mmiri. Ụmụ traditional nwoke dada nwa udude nke nne oso di ya eje ọgụ. Ụmụ traditional nwoke dị nwa udude nke na agha mgbe bịara a sịrị onye ji ama mbụ ozi igwe ka ọfọ ghara igbu ya. Ogechi Okeke Njaka, udude nke na onwe ya mmụọ nwere mmiri, anụ a na-agba egbu ọ na-akpa nri. Unu ji eje ka unu mere m Ogechi Okeke Njaka ihe. O nwere ihe unu mere mgbe ahụ dịrị, o nwere ihe unu mere mgbe dịrị gbuo. Unu ji eje mee ya kịta, unu ji eje mee ya wụ ife, unu ji eje meere m ya wụ ife. Ọ wụrụ na unu mechaa ya wụ ife nọta, m ga-enye unu, m ga-enye unu ihe dịgasị iche iche. Ọ wụrụ na unu jewe ya wụ ife, unu ji eje, unu jechekwa na unu ga-anọta. Mgbe unu nọtara, ụwa niile ga-ama, ụwa niile ga-ama na unu ejego, na unu abatago. Ọ wụ na mmụọ dị ọjọọ, kedu ihe eji gbuo ọja, kedu ihe eji were ewetara m ụnụ ihe gasị ndị nọ n'enu ana, ọgbanje ndị enu ana, ụnụ bịa ụnụ ataraba ihe ibe niile a. Ewetakwuola m ụnụ nke na-atọ ụtọ, nke a na-atọ ụtọ, ụnụ rie, ụnụ rie. Naranụ m ya, naranụ m, enweghị nke m ejighị were bịa. Ewetakwuola m ụnụ nkwụ a, so ka ụnụ ṅụọ dị nkwụ, ụnụ ṅụchaa nkwụ a, ụnụ enwee ike ijebe. Ụmụ traditional nwoke dịdada nwa udude nke mmụọ nna na ṅụrụnụ mmiri, ṅụọnụ nkwụ na orie na afọ na nkwọ na eke. Ụnụ ahapụkwara nwa ahụ a na-akpọ Ogechi Okeke Njaka. Asụgodu ule na o nwere ndị niile na o nwere, asụgodu na o nwere ndị jere na-anọchitere Ogechi Okeke Njaka, na-anọchitere Ogechi Okeke Njaka ọgụ, so that na Ogechi Oke ogodu na o nwere onye dibịa, owu na o nwere onye mmiri, owu na o nwere ndị enu ma ọwụ ndụ ana akabado na ya na-ekpe ikpe ọjọọ na-anaghị akwado eziokwu. Ọfọ ka anyị ji bịa obodo, ọfọ ka anyị jiri nara. Ndị ichie be anyị, ọwụ na ọfọ m adụzighị ile, ọwụ na ọfọ m adụghị ile, ọwụ na ọfọ m adụghị ile. Ọfọ ka anyị ji wee bịa obodo, ọfọ ka anyị ji ana, ọfọ ka anyị ji ayọ ibe wee yọta ibe, ọfọ ka anyị ji akpọkọ ndị ichie be anyị. Ndị ichie be anyị na-ebe ikpe nkwụmọtọ emere gịnị wu ogu. Ọfọ ka anyị ji akpọkọ ndị mmụọ be anyị niile. Na-enu m anya ndị mmiri ezumezu. Ọfọ a ka m ji were bịa na-akpọ ya n'orie na afọ na nkwọ na eke, na-akpọ mmụọ niile, mmụọ orie, mmụọ afọ, mmụọ nkwọ na mmụọ eke, ka fa jebe ije, bilie na ije na ọfọ ka anyị ji bịa obodo, ọfọ ka anyị ji ya na Ogechi Okeke Njaka. Oje ha adịrị gị mma n'orie, oje ha adịrị gị mma na afọ, oje ha adịrị gị mma na nkwọ, oje ha adịrị gị mma na eke. Ndị imejọrọ na-ebe, Ndị imejọrọ na-ebe. Onye ụwụ napụtara ka o kpee ikpe Ogechi Okeke Njaka, o kpechaa ya ọma, ha tie isi ya ise. Ụmụ traditional nwoke dada nwa udude nka, Ndị nna nna m ha, unu jebere ije ọnụ nwa bidoro mkpa a. Ogechi Okeke Njaka na ndị na-eji mkpa, ana m akpọ ndị niile na-eji mkpa, ndị nna nna niile jibere mkpa, ndị niile bidoro ije. Anyị enweghị ike ịtọ n'ije. Ọfọ ka anyị ji eje obodo, ọfọ ka anyị ji ana. Onye si n'isi anyị na-awa aja, were nke chụọ. Onye si n'ife onye pụrụ, onye ji anyị mụ ije, onye ahụ ji ada ngwụrọ. Ogechi Okeke Njaka, achọrọ m iti free talk. Onye ọwụ na Ogechi Okeke Njaka megidere, igecha ihe a gị tii nke gị. Nnọ na-abịabanụ, bịanụ mara ihe m na-eme. Ọ mụnwa wụ traditional nwoke dada nwa udude nka. Bịabanụ. Yes, ndị enu ndụ a na-akpọkuone m ụnụ, ndị mmiri ọ fọrọ ụnụ, ụnụ ịbịakwu maka ihe a ntiri ebe azụ na-eri ya. Ọnwụ nsọ azụ ka ntiri etikwuoro ma nnụnụ onwe ha. Ọ dịka ihe m ejighị bịa, eji m ihe dị iche iche, ma nke na-esi isi ọma, ma nke na-esi isi ọjọọ. Onweghị nke m ejighị, ma bread, ihe niile awụ ngwongwo a na-akwara ndị mmiri. Esoghị m eti mkpọmkpọ ite, esoghị m eti mkpọmkpọ ihe n'ime mmiri, Esoghị m eti mkpọmkpọ ihe n'ihe ife niile ahụ nke m na-edosa n'enu ala. Ụmụ nnụnụ, unu bi, unu eri, unu richi, unu ebido jebe ọrụ. Mmụọ ọwụ na-agabetere ebe a, unu rie ife a ntiri, ife niile a ntiri hie, unu ebido jebe ọgụ. Abịaghị m ime, abịaghị m ime, abịaghị m iyi Ogechi Okeke Njaka, biko. Abịaghị m n'udo, abịazighị m ime udo. Abịara m ka m mee udo. Ya nwa amadi, nwa nwata nwaanyị ahụ a na-akpọ Ogechi Okeke Njaka, block my Facebook account. Ọgwa ndị niile o duiri eje hack ya my Facebook account, mebi isi ọtụtụ ihe, kpọọ m ọtụtụ iyi dị iche iche. Ọ nwa mmụọ ka nwụ. Ọwụ na mmụọ m na-emere ihe ejere ha mee ọgụ a. Ọwụ na mmụọ niile, ezumezu mmụọ niile n'obodo a, mmụọ niile, maka a sị na nwatakịrị maara nna ya amarago ndị ichie niile nọ n'elu ụwa. Nwoke dị udude nka be, nwoke dị udude nka be mmadụ eme udude nke onye zofuo ama achọta ya, udude nka mmiri, udude nka okukoro, udude nka nọ niile nọ n'ala Igbo, udude nka niile nọ n'elu ụwa, udude nka na Holland, udude nka na Germany, udude nka ebe niile ị nọ, ezumezu mmụọ niile ya na udude nka na-emekọ ibe, ezumezu mmụọ niile na-ekpe ikpe nkwụmọtọ, ezumezu mmụọ niile na-anụrụ ndị aka ha dị ọcha ọgụ, akpọkuone m ụnụ. Unu mewe Ogechi Okeke Njaka ihe n'ụtụtụ, n'ehihie, na mgbede, n'abalị, n'orie, na afọ, na nkwọ, na eke, n'ụbọchị, n'izu, n'ọnwa, n'afọ. Ọgụ ọwụ na-eji ọfọ anụ ọ mmụọ na mmadụ na-anụ ya. Akpọ n'ihe m ezumezu mmụọ niile nọ ebe a. Onye akpọrọ ọkpọ ibe ya, onye akpọ ha ọkpọ onwe ya. Wee na-agbaghe gị ka clock, onye clock si agbaghe gị ka m si agbaghe gị. Time ka clock na-agụ, o ji anwụ na-agụ ya na ọnwa, na-agụ ụbọchị, na-agụ izu, na-agụ ọnwa. Agbakọona m ụnụ. Ogechi Okeke Njaka, Ogechi Okeke Njaka, Ogechi Okeke sụwofu Njaka na ya, maka na Njaka wụ di ya. O nweghị gbasara ndị be di ya na Ogechi Okeke Njaka. Nke onye metere were isi evuru, nke m metere m ewere isi m buru, nke onye ọwụna metere were isi evuru. Ndị ọwụna n'ebe ọwụna onye ọwụna nọ, onye ọwụna chọrọ ịnụ ọgụ Ogechi, iji ha eziokwu ndụgụ. Eziokwu wụ ndụ, okwu achịwụ ọnwụ. Ise. Ọmụnwa traditional nwoke dị na-enye ụnụ nkwụ. Ndị ichie, nkwụ ka m na-enye ụnụ, so ụnụ ṅụrụ nkwụ a, ka ụnụ ṅụrụ nkwụ a jebe. Ụnụ ṅụchaa nkwụ a jebe nọ n'orie na afọ na nkwọ na eke. Ọ mụọ traditional nwoke dị anụ a na-agba egbe, onye akpa nne, onye ji ogwu ọfụ udo ka anyị nọ na ya. Ka ọfọ sọrọ ibe ewere lee. Ise.